Chief Imo. Nyeki na-emekwanụ gịnị? Nna m ekwuchikwala ike amaghị. Họteelụ ukwu ụmụ Rufus Ọnwụka bịara tige m na ya na mma ha mege asọmpi. Atige m n'ime họteelụ. Kamgbe nya ahụ m bịara agụbeghị m ahụ. Adị nga na-apịa aka asa ha n'ime batrum. Abagala m gaa. Na shawa. Shawa wa. Pịa aka kemgbe m pịrị oche mmiri ọkụ gị isi n'elu ote nụ m na-ahụ gba m ketekete. Ndịdịrị m ka emechara m ka ọkụkọ isi na-adịghị abụbụ isi na-adịghị erite. Mmiri ọkụ awụkwasị ahịa ike nwa nke obere fọrọ n'akụkụ ebe ya erichasịa. M pịa mmiri oyi ada agba m sị mba Chineke na-ekwekwele. Dedị nja aba ụmụaka anyị nja aba gbakọrọ nga. Mbịa m ga-akụrụ mmiri baga n'ime ụlọ ngwa agasa. Agaghị m ekweta na m na-eme pọsh ugbu onwe m ihe m na-amadị ya wụdị m onye ọcha. Ihe eji mara anyị wụ mmiri iyi aba anyị ga na nja aba anyị ka ọnwụ ngwa atụkwa onye maka ewuke kpọrọ ya na fon kọl hụ ma nwa ntakọm kpọọ ntakọm nwere ihe na-ekpọ ntakọm na-anụ olu onwe m ntige m na-anụ ndị ehelo onwe m eti ahụ helo ihe m niile na-apụcha iche. Ekwesịrị m ịga ahụ ebe m gaji ihe ugbu a wee ele ahịa Ezinne Mrs. Mary Ọnwụka. Mrs. Mary Ezinne nwaanyị ọma mapụrụ mma na-eme 71. Nwaanyị bigidere na ndụ bie 71. Ịhụ betụkwa ya dị ka ụmụazị nya ya bụ mmadụ ibi ezi ndụ because when you make yourself a reliable source to God Almighty, even if you are 100, you will look like a baby of yesterday. Yes. Mary wee ezigbo mmanụ kamgbe nwaanyị ma bịa n'ala achọrọ ụmụaka o nwebeghị onye ga-asọ ya na ya na nwaanyị magide moto esi na mkpụrụ obi ote magide moto mapụta elu ala ụmụ ya niile agbakọ sị na I want to celebrate our mother. Aga m aga na isi m uche onye na-aga birthday nwaanyị Mary Nneọma. Chineke ndị ụmụ di m niile ndị ụmụ di m niile na-ada alaịkụ dọtị ha niile ga-agbakọ nga ahụ 23rd of December. Kpọrọkpọtọ ga-agbanye oge isi a na-eme ya 23rd ka a na-eme the birthday. Sọsọ otu nwaanyị nwe onye mma na ụmụ di m na-ada aghọchapụ ya otu nwaanyị ma ọ gafe otu ebe ịgba asachara ya kwa na onye agala akpụ ya ha ihe niile akpụ ya onye ọmụmụ ya gafeta otu ọbụrụ mmadụ ga-agwa gị ọ bata ngwa ugbu a ịratụ nwaanyị eshigbuo onye ọbụla. Every other woman alụ na community ahụ ha na-eso nzọrọ ụkwụ Mary because Mary gị hụgodi oke agbasa ntụ nwaanyị na ọga na Cinderella gown ya gị who born this fine girl? Who born this fine girl? Nwunye odogwu Chineke nna ihe m na-akwado ihe ugbu a because anyị ga-eri nwa mụ ọkwanụ ga-awụ MC ka m ga-anọ nga ahụ jide Michael phone kwuo ka gwa ndị mmadụ otu ntụziaka ebe iji mmiri pool asa ọgụ ga-aga akụ ihe m jụrụ ahụ ihe ma gha on the 25 again emechagbuo birthday 23rd 25th a ga-enwe Christmas party. Asị onye ukwu na onye nta wear your dancing shoes come into Rufus Ọnwụka's family nke ahụ ka a ga-eme ya na ụmụ di m achara ụmụaka onye ọbụla bịa gbara egwu bịa riri bịa ṅụrụ mụ na onwe m ihe m ga-ebu aga nga a na-eme m na-afụ n'akpa a na-emepe ọsọ onye gaga nga ọgaranya is different from onye gaga nga ogbenye ọwa ogbenye ga-abịagaba nga ndị ukwu iburu ihe ma hapụ igbugo oge ị ga-asa n'ahụ ya gawakwana m ekuji oye bọket chief maka aga m anya si n'elu oge ikurukwo mmiri ndị a wee n'ihe CWO wee a na-eji anya ngwanụ chief ga-asa nsogbu adị ngwanụ nwayọ ịkakwara na-adaba na pool saa n'aha adịsị ngwanụ oke happy birthday to Mary Ọnwụka ogologo ndụ na ahụ isi ike nwaanyị ọma ị ga-ebiri anyị ị ga-ahụ 120 hụfọ karịa na ahụ isi ike n'aha Jizọs amen. Ụmụ bụkwanụ ndị na-eselebreti ha ga-arịkwa ndụ ụmụ ha mekwere ihe ha mere otu a ka ọ dị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.